to the cruise, I will ndị ọzọ obodo n'India. Onye ọzọ obodo gwa Gọfa, enwekwara onye ọkụzụ nwanne John Debo. n'ezigbo onye Abakaliki ya. Nwanne Umahi. Nwanne Umahi. Ezigbo nwa eze. Anyị na-efe anyị nwe osu Life na New Delhi. Gọfa, onye nọkwa n'azụ anyị, onye nọ n'azụ anyị, ya kwuru ọnụ ya na. Ibiasa egbe. Ndị a na-eji egbe emerụ mmadụ Ma men pasa wodo ụmụ Biafra wodo in a short time Biafra will come. Just bear it in mind. Chineke nọ n'ọrụ, Nnamdi Kanu nọ n'ọrụ. Noble Men's Friends Club near life. And Royal Destiny Club. The Royal Destiny Club. Chere ụmụnne na-apụta ụmụnne m ọzọ bụrụkwa na ụmụnne m ndị ọzọ a na-apụta akwụkwọ ụmụnne m Igbo amaka ọ bụ na ibulu onye Igbo ekpere ụwa ọzọ ị ga-abụ ka ibulu onye Igbo because ife na-emenụ ọ gbara ụwa yarị anyị na-agba aka bịa ebe ife na-ata ala ya nwere ya na ndụ gwa m ife ịgba aka bụ ọbịa chịrị ụmụpụta Onye kụziri iwu agada wa na-asị gị na-agba mbọ na-agba mbọ na-eri ndị Igbo a na-amere anyị ụlọ gbaa mbọ ịgbasịa mbọ ike rie ezigbo ego wetaga anyị na-agba mbọ anyị na-erikwa ego ife anyị na anyị dị fresh agụ ada agụ anyị anyị na-agba mbọ Jizọs bụ onye ndu udo